Okwifugo this report from one particular military retired general in the viral video now. Nke na-ekwu na ife a na-egbu na ala Igbo karịrị ife a na-egbu na North. Nnamdi Kanu ekwu onye before akpọrọ ya. The members of the DOS nekwa ekwu ya low today na ife a na-egbu na ala Igbo na-agụta ya ọnụ far more bigger than ife a na-egbu na North. Ife iji afụ nke ndị North bụ na ndị Boko gbucha alapafadie ego ya ọnụ, but n'ime ala Igbo egbucha gị egwu a na onye anwa. So many pit everywhere n'ime ala Igbo ebe a na-egbu gị na-awụju gị n'ime pit. Do not forget Lokpanta. Do not forget Nehori maka Governor Oti ifo discover na Lokpanta. Uncountable bone and the fresh one the 150. Kobu 320 people discovered n'ime ọfịa na Anambra State. 320 from shallow grave last year. Kobuzi all the pit a na-ekwusi juru everywhere n'Imo State, Anambra State. Ife na-anwụ n'ime ala Igbo is far more bigger than ife na-anwụ na North. But ụwa na-ekwu ya, America anakwa abịa isave ngị bụ onye Igbo na-anwụ too much. Ọkwa North ka a na-ezi na news. Northern churches, northern building, everything about in the North ka a na-ezi na news. But ngị bụ onye Igbo adịrọkwa ezi ngị bụ onye Igbo ka ụwa mara ife na-anwụ. And ị na-akụ aka na-agba egwu si America bịbanụ bịa wekọla oyil anyị zọọ ndị Nigeria. Ọkwa ifuru ife ị na-eme today Igbo youth. Ị ga-ebe akwa ya n'ikpeazụ. Ị ga-regret mistake ya ị na-eme today. Onye Igbo binie zọọ onwe gị. Emego many video kọwara gị bụ onye Igbo that na-enwere a whole lot of method or factors anyị ga-eji zọpụta onwe anyị na-agba ekele anyị. Ebe ị na-atụ ji ime protest or revolution, say there's no need for that. There are more stronger factors, more effective, better than protest or revolution, better than Igbo anything. Very simple method. Nsigi unity of ndị Igbo. Unity of ndị Igbo. Boycotting all these churches in the Ofemano. Silent protest. Either silent protest, any day for campaign. Ignore them. Do not show your face as Igbo youth. You can imagine ebe ndị apụtalụ ọ bụrụ sọsọ mmadụ 4 and 5 na-eme campaign. Ndị Igbo niile anọdụ inside na-elala nwụla na-eriri nwanne. Can you imagine how disappointed and frustrating they will feel? Orubosi vote ịnọdụ na-eriri nwa nwoke na watch TV. Can you imagine how ashamed? Silent protest is louder than any single thing ị ga-eme n'ụwa. Or i boycott or ịga church ndị ofe mmanụ, because all the churches ndị ofe mmanụ niile ngị bụ onye Igbo jụrụ ya. Ndị ofe mmanụ agazi ụka. Any other region n'ime Nigeria adrozi aga ụka. Also ngị bụ onye Igbo na-aga ụka. And they are making billions on your head. Na ọ bụrụ na ị boycott or church ndị ofe mmanụ, ndị a ga-eji speed sị gị onye Igbo ngwa gabazie. Onye Igbo gabazie. They are using you to shine. Look at Lagos. Lagos today is an urban city, a richest city in the entire African continent. Kedu ndị mere did it possible? Ongi bụ onye Igbo. Have you seen this viral news now? Ebe one man from Niger Delta, a former naval officer or something, na agba the whole Nigeria, that na 65% of every single container na land n'ime Lagos na aga Onitsha and Aba. 65% of every single container now land n'ime Lagos na-aga southeast. 65%. Ebe 65% na-aga southeast, Aba and Onitsha. Remember, anyị nwere ndị Igbo dị more richer, more successful businessmen more na Lagos than Aba and Onitsha. Ebe 65 containers na-anata southeast, which means iwepụ 65 from 100 or now 35, which means in that 35 afọ na 32 bụ nke ndị Igbo nọ n'ime Lagos. Ọ bụrụzie only 3% ga-abụzi nke ndị ofe mmanụ Obini Obedo Okaraba. Only 3%, which means 97% of every single container na land n'ime Nigeria, 97% of them bụ nke ndị Igbo. You can imagine na ndị Igbo niile nọ n'ime Lagos natala n'Igbo na-azụ afịa
You can imagine that na 98% of ndị Igbo na-aga ụka ndị ofe mmanụ niile a, Watchman, Deeper Life, Assemblies of God, Mountain of Fire, TB Joshua Church, Winner Chapel, Suleiman Church, and all of them bụ chọọchị nke ndị ofe mmanụ. Ebe 97 to 98% of all the church members bụ ndị Igbo. You can imagine na ebe ndị Igbo boycott church ndị a only for 1 week, 1 Sunday or 2 Sundays. Nkụtọnkụ akwụpụ nkụtọnkụ, mmiri ama efi n'anya, enwe ana ọma jijiji, enwe sudden tsunami, Nigeria gbake ozugbo. These people ga-eji speed sị gị gabaziere onwe gị. You can imagine ebe ndị Igbo maintain silent, boycott all these politicians, their campaign, their election, boycott them. Another option nyere ụnụ before bụ unity of ndị Igbo. You can imagine na ndị Igbo united together under one umbrella, nwee one leader. Gbam that force ga-hold ndị Igbo. Ma ndị Igbo unite ya together. Nwanne m onye Igbo, ọ nga iji onwe gị n'ana. Because these 3 options provide alone but the only solution, the permanent solution to our problem. The moment unu boycott church ndị ofe mmanụ a niile asịrị na na-agazi, nwanne that day Nigeria ga-agbake immediately. The moment you stop support your political leaders in their campaign, election, fenye gị ego nye gị egbe, gaa gbuo mmadụ, gaa kidnap mmadụ, isi ya olo agaghị m aga. Enye gị 5,000, bịa tọrọ m vote, bịa campaign ọlọm, isi ya olo agaghị m eme. If you can do this, ndị Igbo ga-adị free ozugbo. Igbo youth, unu ji onwe unu na-achọ Trump ka ọ bịa meela unu ife unu ga-emela onwe unu silently and very simple without stress. Onwe ga-agbago egbe, onwe ga-disturb gị, very easy and very simple. Ndị Igbo enwere onwe fa together, and Igbo ga-adị mma. If you can support this page, follow this page, ka anyị na-move higher with a critical thinking.